Igbo quiz Fruits in Igbo Part 1. What is orange in Igbo? Oroma, oroma. What is coconut in Igbo? Akị oyibo, akụ oyibo. What is banana in Igbo? Unere, unere. Gịnị bụ African star apple na Igbo? Ụdara, ụdara. Gịnị bụ lime n'Igbo? Oroma nkịrịsị, oroma nkịrịsị. Gịnị bụ garden egg na Igbo? Aṅara, aṅara. Gịnị bụ avocado n'Igbo? Ube oyibo, ube oyibo. Gịnị bụ African pear n'Igbo? Ube, ube. What is velvet tamarind in Igbo? Icheku, icheku. What is groundnut in Igbo? Ahụekere, ahụekere. What is fruits in Igbo? Mkpụrụ osisi, mkpụrụ osisi. Like, share and follow for more.